mana eziokwu onye na onye ya bụ chief onye bụchiarụzi ego Nteje. I'm from Nteje abụọ mana anyị bụ Nteje abụọ mana mụ liweziri abụ udo bitọrọ ebe udo dị ka ifuru ya na-adị maka anyị nụwa ọgụ ndị ọkụza na anyị oyi anyị bebe akwa ewetagara ka ntị ndị ka nji wee kwuo na anyị bụzi abụ udo na ya bụzi abụọ arụsị egwu Nteje ụmụ na-egwu ewe anọ n'iru obi mgbe onye na-ekwu na Chimalu ga-abawa ugo nzu na-egbu aka na-egbute egbu aka egbute n'osisi aka nwata bụ ọrụ ya mgbe na-agwa mmụọ arụ ụwa ndị ezi ogologo onye ọbụla butu mmụọ ya na-adị mma ọ bụla chọrọ akara ọ bụla ịlụọ mekaniki lụọ bazikwuru ịlụ bazikwuru lụọ ọrụ ugbo ịlụ ọrụ ugbo ịlụọ rice na-ekele ọrụ eke ekwesịrị mmadụ ịnọ nkịtị mgbe na-ekwu na ụdị nna ebe a na-abụ na ụmụnne m ndị chere mma ewere kara anyị na mmadụ jere ori maọbụ mmadụ gburu ọgụ na mma apụta na ya eme etoruwe ihe eji mmadụ ama si abụ na ọha aghịghị ahụ mma atụdan ma ọ bụla ala ori na mmụọ ibe a niile bụ ori abụọ na nke nwunye anyị gọọmenti na-asọ ya ka m jụrụ mana ọ bụla nke nna ibe a na m na-agwa gị na Chimalu ga-aba ugo nzu n'egwu ka anyị na-eti onye chọọ egwu ebute egwu onye chọọ ebute mana ọkwa mmadụ ka eji aka nwanne jere biznes nwe problem nyeza nwanne maka na amaribe adịghị mechi nweta nwanne gị bụrụ abịa jee iwe ọwa akụgharịa ihe jee ije duto na afọ obodo ka a na-aza ntịarịkwa egwu mụ bụ abụ bụ ntịarịkwa azụ simodi ngwu simodi bụ ka anyị bere biti ya obodo ka ọma ndị anyị bụ what I mean so with God what is possible nwanne ya nyere nwanne ya aka ọ bụla nwere nwanne ya no brain side o brain si wokene get so nwanne nwere nwanne ya na emebi bịa be mmadụ abụrụ ya nwa na-agwa m ụwa nwanne nwere nwanne ya nwanne nwere nwanne ya onye ọ dịrị njọta ọ adịrị mma echi ọlụle gị njọ adịkwa gị mma tumoro onye dịrị mma ya kene Olise onye gị too much money inye ụmụnne gị ọ gwara na-emesapụ aka ije ịbata onye na-emesapụrụ aka na-abatara nwanne ntị adịkwa eje m South Africa ebe a tere Igbo adịbụ egwu o nwere ihe nwe ayọ ka nna ya ọ mụ nata mesapụ aka nye m ibe anyị na-eri iwe ma ekpu a na ebe anyị ma na ngo ebe anyị ma ọra nduru ma ebe niile na ndụla agụleri na n'olu m aja na n'olu m ọma mbela steeti na n'olu m Anambra mụ bụ Igbo adịbụ Progressive Forum in South Africa. That is why you go South Africa. Tell you about the money. egwu Onye bụ chairman bụ nwa eke ijele na Terisuan. Nwa eke. Onye bụ chairman. Ma Nteje bụ ọgụ na ya wanye na Samagulere. Mana ọ nwa eke isu ọjọọ ka ndị wezi South Africa. Na gba visa. Nje Lagos State. Asị nje Abuja wete visa. Eji ama ọka ntịarịwa gbasịa ma yelo karị mgbe na ọnwa ekejele obu onye ka mmadụ ji adị ebube ebe mmadụ na-adị abụrụ na ọ bụ na enwesi ego so ga-erisi ya mmadụ erisiri ego ọnwa nwere akpata ego risi ego ọnwa akọrọ mkpata abụ nwata na-awụ arụ n'abụ mana ndụmọdụ ka m na-enye ndị mmadụ ka dị ndụ pụọ echi n'okwu ndụ ka anyị na-ekwu mana onye nyere mmụọ ndị akpata ego fiil na bana yarụrụ mmadụ maọbụ na ego dị n'ogwu na ba na saịtị akpata ego na banya nyere mmadụ enwere bụ mmadụ ya n'ike ntịarịwa inwere saịtị akpata ego na ihe ghara mmadụ enwere mmadụ ya n'ike ma ọ bụrụ ya rere ego anyị nyere ego mụsị abụ ya ahụ ọdịnelu a larị oyibe ngwu nwanne nsaka nwata bụ ọbụ ya agụtụ marikobe bụ otu ibe ka ọ bụ